Anachi yenese no gabu. Igoro bi okanana. Madesu onana ya. Abi ige. No madesu onana ya. Abi ige. Yesi mana sesa so. Sesa so. Wane mu na so heza so. Oye na sese nemese. Ayo. Makana madu kariru nenu wa. Ashade he. Ma woke ma waye. Yeah. Mana oye chukwu chọrọ ka ọ na-eyi okpu eze n'isi. Ibrahim brother. Onye chukwu chọrọ ka ọ na-eme ọ bụrụ ọkere ihe. Ayo. A na-eme ka iwu ụwa n'ike. Nna manụ, etiri m na chukwu ụwa n'ike. Ayo. Eze na osi na chi. Obe. Maka na ihe n'ụwa na osi na chi adị mma. Obe. Ayi. Shawu haya weba. Ige. Asị m onye na-eme eze. Chukwu na-eme eze. Asị m onye na-eme eze. Chukwu na-eme eze. Ọ bụ Chukwu na-eme eze nwanne m. Chukwu na-eme eze. Ọ bụ ọmụọbụ na-echi eze. Chukwu na-eme eze. Ọ bụ ọmụọbụ na-eturu ugo n'isi. Onye otuwelu oduru ugo gawa. Chukwu na-eme eze. Nke mmadụ na-eme bụ na nkịtị. Nke mmadụ na-eme bụ na nkịtị. Maka na ọ bụ Chukwu na-eme eze. Abalụcha ngene amakụrụ ngene gụwa. Maka na kirikiri ka a na-ekiri obodo na-ejighị otu ụzọ eji osi. Aya. His Royal Highness Igwe Sunday wu obodo. Igwe abụmụhụ na. Isu wenu n'ụmụ isu ụgbọ ọka. Abụmụhụ na. Ezigbo ụgbọ ketara mbote. Amụshi wukwe. Ọka Chukwu elu ga-ese. Chukwu were eze bunye gị ndị isi. Igwe na-ekele ewu. Okere ya. Rodehu. His Royal Highness Igwe Sunday wu obodo. Igwe Sunday wu obodo. Otu m ime wee jewe n'oke. Maka na Chukwu ejigogo n'ụwa maka edote ya. Hey! Obe. Ihe Sunday si aga. Ọ bụ ọgwọ nna-ego ere n'aka. Bido ka ọ dị n'ụwata. Obe. Ezi nna m ụlụ Sunday na ọ bụ ọkere ya gbogbo. Obe. Igwe mụ ha. Ọ bụ ọkere ya Chukwu mere eze. Igwe. Ọ gbalụ Sunday. Si Sunday bịa. Ezigbo ụgba ma emenu mana ị ga-emeche bụrụ eze. Isu n'ụmụ isu. Maka na oge oge nwata n'aka na-ere chacha. Obe. Onye nna siri eje gbawa ụzọ. Aige. Ọ na-abụ ọlọchiri ụkwụ na abụọ gbawa ya. Chukwu wee gọzie Sunday gboo. O wee kpata ego na nwatakịrị. O wee bụrụ ọgaranya ngada. Excess money n'ụgbọ ọka. Ọgaranya afọ juru. Ọ na-adụ ka ọ ga-adị. Mana ihe Chukwulu nọ na-eme. Ọgwọ nna gọnụ n'omewe. Ọgwọ na-eme n'ụlọ na-emewe n'isi Sunday gboo. Ọ bụ unene. Obodo wee mechaa wee kpọọ ya wee chie ya ezigbo echichi. Hey! Echiri aka ekpuchi ọnwa. Obe. Igwe. Ọ batara ego oyibo echikwa ya SS money n'ụgbọ ọka. n'ụmụọka. Odogwu wee lụọ ezigbo họteelụ dị mma. Isuwa. O jelu na Lagos. N'Okoko wee lụọ họteelụ kacha mma. Igwe abụọ. New Planet Hotel. Ofumu ha na igwe. O wee mete. Ekele. Si na akụ na-enwere ụlọ amanụ onye kpatara akpa. O wee nata ugbo ọka. Igwe kweji. Wee lụọ New Planet Hotel n'ugbo ọka. Ọ bụ igwuru n'ụzọ dị n'ọdụ n'ime wee jewe n'oke ọkara ya gada nga. O ji moto eme ọkọ. Obodo wee necha ya. Wee zukọ n'ọha. Wee dị na ya ga-echi Sunday echichi ọzọ maka na ọ na-eme ihe dịkara. Ọ bụ oke nwa na mụrụ ha. Ọ bụ nwa obodo niile chọrọ achọ. E wee gbakọ ọnụ wee tie ya igwe. Wee tie ya His Royal Highness. Igwe Sunday bụ
obodo isu one of isu n'ụgbọ kachara ụna ahụgo n'ọgbachukwu na-eme eze o kweghị izu okwe n'ọnwa Sọnde ji chie igwe o wee nata n'obodo wee rụba nka nwụrụ n'eya o wee nata n'obodo wee rụwa nka nwụrụ n'eya ọ lụrụ health center ebe ụmụ nwaanyị na-amụ nwa o dejide n'obodo wee doziwe obodo o kwuru si ya gosi ụwa ka eji echi igwe onye chiri igwe n'ọbụ ka onye n'obodo aka asị m onye na-eme eze asị m onye na-eme eze igwe Sọnde nche emego ga eze ọkwụrụ ọganibe Chukwu mere ga eze asị m ọkụ onye na-eme eze nwanne m igwe Sọnde wee obodo aka ekpuchi ọnwa asịrị gị ma jitere anyị egwu n'ụwa aka ekpuchi ọnwa ọgaranya anyị wee na-ekele nwaanyị ọma lọlọ His Royal Highness igwe Sọnde obodo lọlọ Promise Chioma obodo maka na ihe kwuru ya kwudere amalite nwaanyị ugebeji aja ụzọ enenebe ejeghị ọnụ aka na-ekpuchi ọnwa maka ọnwa foto obodo ahụ ụzọ aka na-ekpuchi ọnwa ezi m aka na-ekpuchi ọnwa maka ọnwa foto obodo ahụ ụzọ aka na-ekpuchi ọnwa nwanne m na aka na-ekpuchi ọnwa tata aka na-ekpuchi ọnwa maka ọnwa